Isi nke asatọ. Nneka hụrụ na ihe o mere Adamma adịghị ụmụ ya ndị ọzọ mma. Ọ hụkwara na ọ dịghị ewute enyi ncha ncha. Nke a mere o ji kwụsawa enyi ekwuru na-eche ka ọ tabie anya ka ọ sị na ọ bụ anya kọrọrọ ya maọbụ n'ehihie maọbụ n'abalị. Nwoke abịa anụla ihe mere enyi ya nwoke bụ enyi. Enyi kọrọ ya ka o si mee, kọkwara ya ka ya si bọrọ ụgwọ. Ha abụọ kwekọrịtara na ha gaa ụbọchị ọzọ gbute azụ mịkpọchaa ya n'ọkụ, na nwoke abịa ga-eburu ya niile gaa dewe. Mgbe ọbụla enyi ji chọọ, ọ bịa were nke ọ ga-ata. Ụbọchị ọzọ ha abụọ gawara iyi bachọ igbu azụ. Ha buru ụzọ gawa igwu mmiri. Mgbe ha gwuchara mmiri, ha jewe igbu azụ. Ha jere weta ọgwụ na mma ha natara ụmụaka ndị ọzọ, gbute igwu nkwụ. Ha kpara igwu nkwụ ahụ akpa, jee n'ebe mmiri dị nta gbarụọ mmiri. Ụmụ azụ tụlitewe elu, ha wee mara na azụ dị n'ebe ahụ. Ha chọtara ebe mmiri adịghị obosara, gbutewe aja gbuchiwe iyi mmiri wee taa. Mgbe mmiri tara, ụmụ azụ na nshịkọ enweghị ike igwu mmiri wee na-atụda n'ụrọ. Nwoke abịa na enyi wee bido tụtụwa ha ka ha na-anwụ anwụ. Ha tụtụjuru iko abụọ ha ji bịa. Mgbe ha na-eme, otu nnukwu azụ si otu ebe mapụta. Mgbe ha jere ịnwụta ya, ọ baa n'ọnụ. Ibu azụ ahụ buru mere ha ji si na kama ha agaghị eji ya laa ihe dị abụọ otu eme. Nwoke abịa madoro afọ na mmiri, manye aka n'ọnụ ahụ. Ọnụ ahụ richara aka ya niile. Emetụtala m ya aka o, hei enyi, emetụtawara m ya. Enyi jara ya ike sị ya jisi ike. O wee gbatịa onwe ya, rumie aka. Ewo ewo ewo, ọ bụ gịnị? Nwoke abịa sepụtara aka ya, ọbara ju ya aka niile. Ọ bụ ọkpọ ka o tinyere aka, o wee mee ya ihe o ji na-aza ọkpọ. Enyi nyere ya aka, ha abụọ apụta n'elu ala. Enyi gara kpata ahịhịa inine ọgwụ, tewe ya na mkpịsị aka ebe ahụ ọkpọ gbara ya, kporokwa aja suchie ya. Aja ahụ mịkpọrọ ọbara na-apụta. Ha wee buru azụ ha lawa. Ha abụọ kwuru sị na onweghị onye ga-akọrọ ndị be ha ebe ha jere. Ha jere ebe ha na-anọ amịkpọ azụ ha, mee ya ka ha si eme. Mgbe ha abụọ na-eru ụlọ nso, nna nwoke abịa hụrụ ya, jụọ ya ebe ha gara. Ha chọrọ ka ha gọwa agụgọ, ma anya ha agbaala ha ama, n'ihi na onweghị onye hụrụ anya ha agaghị ama na ha gwuru mmiri. Mgbe ha na-ekwu nke a, lee ka Nneka pụtara sere enyi, seba ya n'ụlọ, mechie ụzọ. Ihe ọ na-achọ n'uko elu ka ọ hụrụ n'uko ala. Mmamma egbuola ọkụ. Nneka were ọdụ ịnyịnya ọ zụtara maka iji na-apịa naanị enyi ụtarị, gbewe ya akamụ n'ahụ. Mgbe o mechara ike ya, ile enyi anya n'ahụ, ọ dị ka ebe a chikwudere ihe n'ala. Nke a mere enyi ji si n'ebe ahụ gbapụ, si kama ya ga-anọrọ ndụ na-ele ọnwụ ya n'anya, ka ya zọwa onwe ya ma ya bụrụ na ya azọtaghị ya. Enyi si na be Nneka gbapụ, bido biwe ndụ onye enweghị be. Ndụ ya ugbu a bụ ụbọchị ahụ erie, ụbọchị ahụ yi akwụrụ agụụ, ebe onweghị onye inye aka. O bidoro nyewere onwe ya aka. O bidoro kparịwa n'ogbe ndị ọcha. Ebe ọ hụrụ osisi mango, ọ rịa elu ghọta ndị chara acha. Otu ahụ ka o si na-eme ma ọ hụ gova. Ụmụaka a mụrụ n'Enugwu na-aga ogbe ndị ọcha maka ịghọ mango na gova. Ọ bụghị na agụụ agụwola ha ka ha ji na-aga. Ọ bụ otu ụzọ nwata ọbụla amụrụ n'Enugwu ga-efe ka ụtọ ya wee zuo oke. Ha na-aga, ha na-asị na ọ dịghị onye bụ osisi n'isi bi Enugwu. N'ihi nke a, na ọ dịghị onye nwe ya, ha kwere na osisi ọbụla dị n'ogbe ndị ọcha bụ nke ndị mmadụ niile. Ma ọ bụghị otu a ka ndị bi n'ogbe ndị ọcha si eche. Uche ha nyere ha na ebe onye ọbụla bi, na ndị na-achị achị enyela onye ahụ ihe niile dị ebe ahụ, tinyere mkpụrụ osisi dị na ya. Nke mere o ji abụ ọgụ na mgba n'etiti ndị bi n'ogbe ndị ọcha na ụmụaka bi n'Enugwu. Ụfọdụ na-abịa ebe ahụ na-abịa maka ọsọ a na-achụ ha, n'ihi na ọ bụ ha
niile bụ ihe ụtọ dị n'ime ya, ma enyi na-abịa nke ya n'ihi na onye a jụrụ adịghị ajụ onwe ya. Ọ bịaghị agụụ egbuo ya. Ka anyị gụọ isi nke Itenanị. Isi nke Itenanị. Otu ụbọchị onye na-esiri onye ọcha ihe oriri pụtara ezi, lee anya n'aka nri, lee anya n'aka ekpe, lee n'ukwu osisi, ma ọ dịghị onye ọ hụrụ. Ọ baa n'ụlọ ọzọ gaa mewakwa ihe ọ na-eme. Enyi tapara n'elu osisi mango na-eku ume ọkụ. Mgbe nwoke ahụ bara n'ime ụlọ, o bidokwa ghọrọwa mango ọ na-aghọrọ. Ọ kpachapụrụ anya maka ime mkpọtụ. Nke ọ ghọtara o tinye n'akpa, nke erughị ya aka ọ hapụ ya maka ịghara ịda n'ala mee mkpọtụ. Ma mgbe ọ chọrọ ịrịda, ọ zọrọ otu osisi kpọrọ nkụ ọkpa wee zọwa ya. N'ihi nwoke ahụ na-esiri onye ọcha ihe oriri hụrụ ya ebe ọ nọ n'elu, wee tie mkpu, di ya wee gbapụta chere enyi n'ukwu mango. Enyi amaghị ihe ọ ga-eme, nwoke ahụ wee sị ya rịdatawa. Ọnọdụ ọ nọ n'ime ya ugbu a bụ ọnwụ na ndụ. O bidoro rịọwa nwoke ahụ, ma nwoke ahụ ekweghị ekwe, n'ihi na ọ bụ ya ka mkpụrụ osisi dị na be onye ọcha dịrị. Ụgwọ a na-akwụ ya dị nta nke ukwuu. Ọ ghọchaa mango na gova dị na be onye ọcha, ọ panye nwunye ya, ọ gaa rie. Ha ewere ego ha retara na-enye ụmụ ha ihe oriri. Ma ugbu a enyi bịara ka ọ kwụwa ezinụlọ ya agụụ. Chineke ekwela. Mgbe enyi ruru ala nso, o si n'elu ebe ọ nọ mee ka ọ ga-awụtu. Nwoke ahụ kpaliri ihu elu, chilie aka elu. Enyi wee si n'elu wụọ ya ọkpa n'obi, ọ sụọ ike n'ala. Enyi biliri n'ike wewe ọsọ. Ike adịghị nwoke ahụ ịchụ ya ọsọ, ike adịghị ya ibili n'ala, ma ya fọdụ ịchụ mmadụ ọsọ. Nwunye ya tiri mkpu bịa nyewere di ya aka. Mgbe di ya biliri, ọ gaa n'ụlọ onye ọcha were ihe ndị bekee ji agwa onye nọtere aka okwu, nke a na-akpọ telefonu, gwa ndị uwe ojii ihe mere. Ndị uwe ojii zipụrụ ndị otu ha si ha jidewe nwata ọbụla ha hụrụ n'ogbe ndị ọcha. Tupu ha abịa, enyi alalarị, ha wee jidewe ndị ha hụrụ. Ndị uwe ojii kpụkọrọ ọtụtụ ụmụaka. Ụmụ nwaanyị na-achọgharị ụmụ ha ebe niile. Imerime ndị ejidere bụ ndị bidoro jewe ọhụrụ, n'ihi na onye jewere gboo maara ụzọ o si eje na-alakwa. Ebe enyi ji mere ụlọ ugbu a bụ ụlọ akwụkwọ. N'ụzọ ụtụtụ ọ pụọ tupu ụmụ akwụkwọ abịa. Ụmụ akwụkwọ laa n'ehihie, enyi abịa n'ebe ahụ n'abalị rahụ ụra wee na-eche ka chi fuo. Ma ụbọchị niile abụghị maka oriri. Enyi pụtara otu ụbọchị jewe ịma ma chi ya ọ ga-akpachanye ya ihe ọ ga-eji leruo ndụ ya anya ụbọchị ahụ. Mgbe ọ nọ n'elu osisi mango, ndị nwe ụlọ hụrụ ya si ya rịda, ma ọ jụrụ ajụ. Ọ dịkwaghị onye egwu na-ekwe ejekwa ụmụ Enugwu ma ha nọrọ n'elu mango. Odibo onye ọcha wee kpọrọ nkịta bekee kpọsa n'ukwu mango ka o chewe ya. Enyi chee ka ike gwụ nkịta ahụ, ọ pụwa. Oge o ji mara na egwu ọ na-agba esila na atịrị ọgwụ baa na usoro gede bụ mgbe nkịta bekee ahụ bịa dina n'ukwu mango, muchie anya ka ọ na-arahụ ụra. Enyi amarara na ọ nọrọ chewe nkịta ahụ, na ụla ya abụghị taa. Ụbụrụ ya wee gbakeriwe ala na-eche ụzọ ọ ga-eji jide oke ebule na mpi. Osisi dị ebe ahụ hiri nne. Ha didewere onwe ha nso. Osisi mango ọ nọ n'elu ya didebere mango ọzọ. Mmadụ nwere ike ịnọ n'otu ghọta mango na nke ọzọ. Nke ahụ didewere osisi ogogo. Ogogo bụ osisi mkpụrụ ya na-adị ka mkpụrụ chakịrị, ma ọ na-acha ka oroma ma ọ chaa achaa. Osisi ogogo ahụ didewere osisi uhie. Uhie ahụ didewere ụchakịrị. Ụbụrụ enyi na-akụ ka elekere, na-eche ka ọ ga-esi laa. Ihe gbasara iri elu doro enyi anya. Ịnweta ya n'elu, ọ na-arị ka enwe. E wee si na mango nke mbụ rifee na nke abụọ, si ebe ahụ rifee n'ogogo, si na ya rifee n'uhi, si n'uhi rifee n'ụchakịrị. O soro osisi ụchakịrị ahụ wee rịda. Mgbe ụkwụ ya na-emetụ ala, nwoke ahụ hụrụ ya tie bingo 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 bingo. Nkịta bekee ahụ wee lee anya hụ ebe enyi na ọsọ na-eme. O wee bido mewe ihe o ji aza nkịta. Otu nzọụkwụ ọ zọrọ na-ewedewe ya nso ebe enyi nọ. Enyi lere ya anya hụ na mbọ ọ na-agba bụ igbukarị azụ na mmiri, wee kwuru otu ebe fewere nkịta ahụ aka ya bịa. Uche ya bụ na o mewe nke a, nkịta ahụ aghara ịbụ onye iro ya, ma nkịta ahụ na-agbọ ya na-abịa n'ike n'ike. O wee mara na chimzọwa m adịghị ya, na ihe dị ya bụ ọ zọta ya onwe ya nsogbu adị.
nkịta ha ka nwa ehi, ọ ha ka nke ndị uwe ojii na-eje achụ ndị kpara arụ mechaa gbalaga. Mgbe nkịta ahụ na-eru nso, enyi kporo aja kpoba ya n'ọnụ. Ọ dịghị ihe na-egbu nkịta ka aja ịba ya n'akpịrị. Nkịta ahụ bidoro mawa ka ọ nwapụ aja juru ya ọnụ. Nke a nyere enyi ohere iji wee laa. Nkịta ahụ nọ ebe ahụ nwagide nọrọkwa ebe ahụ nwụọ. Ndị ọcha hụrụ nkịta ha n'anya dịka nwa ha. Onye ọcha nwe nkịta jere kpọọ ndị uwe ojii sị ha chọwa onye gburu nkịta ya. Ndị uwe ojii bidoro chọgharịwa enyi ebe niile ma o nweghị isi. Enyi maara na aka kpara ezi udele, o kwuo onye chiri ya ọzọ, wee mara na ụzọ mmiri ya echiela n'ihe gbasara ije ogbe ndị ọcha. Ihe ọzọ emeghị, mmadụ ga na-agba azị. Nke a mere o ji wee chọwa ụzọ ọzọ ọ ga-esi na-aracha aka mmanụ. Mkpụgharị ka eji ere nwamkpi, ma mkpụgharị ka nwamkpi ji efu. Nke a mere enyi ji wee na-akpagharị n'Enugwu na-achọ ihe ọ ga na-arụ. Ọ hụ ebe a na-arụ ụlọ, ọ ga mara ma o nwere ọrụ a ga-enye ya. Oge ụfọdụ o nweta ọrụ, oge ụfọdụ ọ gaghị enweta. Enyi na nwa oke ya ka ọ mara ma ọ kpakọta ya bụ nkata ọ ga-aghọ ngịga, ma ọ na-akwachi onwe ya ọ na-adọka ka nkịrịka akwa. Ihe enyi na-enweta n'ụbọchị ugbu a anaghị ezuru ya ihe oriri ma ya fọdụ iji wee zụọ akwa ọ ga na-eyi. O bidoro jewe n'ọdọ ụgbọala Enugwu malite ọrụ onye buru. Mgbe o bukatara ibu, ọ sị na isi n'ụlọ akwụkwọ ahụ na-abịa n'ebe ụgbọala na-akwụsị tere aka. Nke a mere o ji wee kwara ihe ya bịa biri n'ahịa. Onye nụrụ ebe ọkụkọ na-asị na ya na-alaba ụra, ọ dịka ọchị ute. Ihe ya ahụ ọ kwafere n'ahịa abụghị ihe ọzọ karịa ute ya, efere o ji eri nri na akwa o ji arahụ ụra. Ebe a obi mere ka ya na ndị mmadụ dị iche iche bikọọ ọnụ. Ndị ohi na ndị ama niile dị n'Enugwu bụ ebe ahụ ka ha bi. A sị na ewu adịghị ata agbara sowe nke na-ata agbara, o bido ịta agbara. Ọ bụ otu a ka enyi si n'ikute ụtaba bawa ime ahịa, ya na ndị ohi wee na-akpa. Ebe a ka nkịta agwụ. Echi ka anyị gụọ isi nke iri na otu na isi nke iri na abụọ. Ụbọchị tata mara unu mma. Ndeewenu.